bụ ọlụ so na ele ijecha akwụkwọ ka ọ na-anụghị ọkụ n'obi nso nna wee je na-amụ ọlụ na ọ bụrụ ibe mmadụ gụrụ na n'ụlọ akwụkwọ na Naịjirịa n'obodo a nọ ka a na-alụzi ị na-anụ o nwere ndị ujiche satifiketi bụ aka enwetara ọlụ n'anya keke ụwọdụ awọzikwu ndị viliba keke nwere igo ka evri keta atụ gị chọta chọti ihe atọ na ị na-achọ chọti ihe atọ na ị na-achọ chọti onye ọzọ apalụ keke jewelu so n'ibe anyị na-agwa debere bụ na unu niile ọlụ aka dị mkpa onye jee akwụkwọ bata o jee n'ibe ọ ga na-alụ ya ga na-eme na-enenye anya ewugọta n'ọya ka m na-agwa gị nwa bụ fevọ agwa gị onwe nke m gwara gị si gị ka ị na-anya isi nọọ ibe dị ka ezigbo isi ka na nọọ ibe ịchọ ịmụ ọkwa isi ka ọ bụ ọkwa ya ka ebe ikwulu ekwuzi mgbanwe ka ezi nke ahụ ikwu ọkwa ike isi ọkwa ya ma o nwekwa iwe ndị ọzọ ikwukwere ọnya ka m na-ekwu ka etinye anya na ya ka a chọta ele isi ghe mie ya bịa gwa m ịghọta so nke m emenwu m mere ya na-eti aka na-eme ma ya bụ na o nwee ebe unu gadotere aka o wee bụrụ na ka adịchọ na onye ọbụla n'ọlụ onwe ya na-abụrụ ọsọ ma nna ma onye na-eweta enye ma onye a na-eweta enye maka nna unu aghara emekọtachenwu iwe niile aghara emekọtachenwu iwe niile ị na-anụ mana o nwee taịm ọ ya ga onye tonyite ọ gbara mbọ n'ụdị nke ka o wee na-enyere ezinụlọ aka na-enyere nna aka ị na-anụ maka ọ bụ na mọmi unu nọ ba unu mara iwe ọkalị ọfụba mkpọrọgwụ na aja agụ ọ na-eme ịghọta mana ele ọ nọrọ ọ bụrụ ụdị mmụọ mọmi unu nwere ka dadị nwere ịghọtara so na ọnya ka anyị ji were ekwu ya bụ ibe ahụ ibe mọmi unu bụ n'obu ọgụgodu na-enwetachere mana ka enwe nke eji aka ka o wee ghara uche ndị ilo ghara imezu n'ọnya ka anyị kwu na uche ndị ilo ghara emezu n'isi unu wee sị na ọ ga-adolo ma dolo adaeze dolo ya bụ kasi eme obi dukwuolu nna unu dolu nna unu dolu ndị niile chọrọ iwe ọma n'isi unu onye ọbụla ya eji na mama unu anọrọ ya nọ dịka onwuwu na anya ọkụ aka nsị na aka ajaba bụ ndị ga-abara n'asị n'ọnya bụ ọba anyị kwuru ndela anyị kwuru ka ọ ga-adụ esi na anyị kenelụ ekene gị onye amị anyị si nọ n'isi Chimaobi anyị atata ka ọ na-eme ncheta ọmụmụ ọ na-eme ka anyị na-amụ ezumezu ya na na-akpọ izu na-akpọku jibuchi aka ya agba agụ ya wee mara onye a na-ekwu ara na chi mana ya ma m na gị wuchi ya na-eme anyị ma na nke ahụ bụ ibe anyị ma anya nọ nke anyị ka na ibe anyị na-ekwu okwu ya bụ onye enye ya ndụ nye arụ ike n'ọwụ ka anyị na-ekwukwu Chisom nwanne nwaanyị na o mebede nke na ọ gbara gị eteta na mgbe o mere nke na o nwere onye ghere ọnụ anyị sikwu na ndị otu Chisom ụnụ ya atụkwu nzu maka bede nke Chisom anyị ofevọ obe adịgokweghị mma n'ọ ka anyị na-amakwa nzu n'isi Amanda anyị ndị otu Amanda anyị bịa nụtụọ nụ nzu na bede ya n'ọ ka anyị na-ekwu n'isi Adaeze anyị ndị otu Adaeze anyị bịa tụọ nụ nzuo anya bụ kasi eme obi anyị tụzuo nụ nzuo edo ka anyị ji si edo anyị ji bụ na ọ ga-edoluba ọ ga-edoluba na eke edoluba n'oye edoluba na awụdo edoluba na ọgbọ anyị ọbụla batili aka ya agazi ndụ na-achụba ga-enwe ada na ọnya ka anyị gọrọ n'ọgbọ anyị si na ha ga-abalụ obodo ulu ya bụ nara anata eze ọ ga-abalị obodo ha ga-eso n'ọnụ na-ekwu na be nna ha anyị bata na gọọmenti ha ga-eso n'ọnụ na-ekwu na gọọmenti na ya bụ nara bụ na Nkanụ anyị si na-abatakwa n'ikwu nne ha wa na ụmụokpu na Anọka ha ga-esokwa n'ọnụ na-ekwu aka ha onye ka anyị na-agọ n'ọgbọ anyị na-ekwu n'ime ha n'isi ha
maka awụ na wakụta ibe o wee lowe na ikwu lowe ibe lute n'anyị bụ ndị ikwu nna ha ka anyị ji aga ọwa na aka ya akụtara bụ ibe ewerewaghachi so m unu ya enye ezigbo di were ezigbo nwa gọzie nye nwa nwoke na nwaanyị adaeze na unu ya enye ezigbo di were ezigbo nwa nwoke na nwaanyị gọzie nye ewere Amanda anyị unu ya enye ezigbo di were ezigbo nwa nwoke na nwaanyị gọzie nye a sị m ya bụ Chimaobi anyị unu ya enye ezigbo nwunye nwaanyị were nwa nwoke na nwa nwaanyị gọzie nye enyekwe ya ụkasi eme obi ezigbo di were ezigbo nwa nwoke na nwaanyị gọzie na ọ bụ ka anyị kwuru si na anyị bụ ndị ikwu nne na-ekwu si na ele anyị kwuru ka ọ ga-adụ anyị si ya bụ oyi ya bụ n'odonye ọ ya edoluwa na eke ọ ya edoluwa na oyi ọ ya edoluwa na abụ ọ ya edoluwa na nkwụ ahịa naanị Igbo na-azụ ka ọ ratara oke iwe ọma odonye Igbo ka ọ ga-abụ ọ ghara mmụọ ka anyị na-ama nzu wee si na iwe anyị na-ekwu okwu nwoke ma nwaanyị si na o nwere ka ọ doluba na mma anụ olicha osu ya n'imi wee na-achụwa na-esowe aja eso ma ndị ya agwọwa ọgwụ ma ndị na-agba aja ma ndị gwọgolo agwọ ma ndị gwọrụ n'anya nneba ma ndị akaba dị n'iwe melụ nneba ma ndị ka na-esowe eso si na ele nneba anọzi ka ha sowe eso anyị si onye ahụ ṅụọ mmiri gbagbuo onye ahụ ka ọ bụ na onye ahụ tiri aka na ọ ghara adị n'ọba anyị ma ndị bịa ka agha si ezinụlọ ya bụ azụ ụka ọnụ dịka ụmụazị ghara ịba uru ọnụ dịka ụmụ ya gbaa nganga ọnụ dịka eme ka ọ ghara ezi nwe ibe ejila elote ya bụ azụ ụka a sị na nkwụ tata na-ekwubu okwu si na onye ọbụla ma ajọ nwoke ma ajọ nwa ma okeke ma okoye owoke awụwụko nkwụ mgbe eke mgbe oye mgbe abụ mgba nkwụ osibe nna ya osi ikwu nneba ọ bụ ndị ajọ ọyị ọ bụ ndị ajọ enyi ka na ike ọbụla wee si na ka anyị ji were ekwu onye zakọ ya kpoo onye ahụ ekpochere ya gbaba nje n'ọba anyị wee si na iwe anyị na-ekwu anyị na-amakwa edo si na onye zakọ ya kpoo okpochere ya gbaba nje ka anyị kwulee ka ọ ga-adị n'ọba anyị kwuru ọya aya wenyite si Chukwu nyere ya aka ka ewule ezigbo nwa ebe mara ibe ihe ekwu ka nkụzi elu ka ị na-erube isi ya na-eme iwe Chukwu na-achọ na-eme iwe nna gị na nne gị chọrọ na ụmụ nwanne gị ka ị baa uru ka ị nụta ezigbo di mụta ezigbo nwa ka ị gụta akwụkwọ ịlụwa ezigbo ọlụ n'ọnya ka ị na-ayọ ọwụsolo ọbọla ise ọya edo ya edoteli gị bụ ọma ise mara asịfọ na ịmara ekwuvu ịmacha ekwule ọjị ka anyị na-agwafu n'abanye bụ Chimaobi anyị na ụmụ nwanne ya anyị si na ibe anyị gọ na nzukọ anyị gọ na-edo na ọgbọ ga-esoro na ọgbọ lee nso ka anyị na-awa ọjị ibe niile bụ iwe ọma ka ọ bịa na mmezu na ndụba nke bụ ajọ ibe ka unu wofie nke esi n'aka okeke na ọka unu wofie anyị nwa na onwe anyị bụ ndụ nna ya ochie na anyị adụkwu anyị agazi gaa n'iru unu ga-emeghekwu ụzọ ka anyị wee kpata ego ka anyị enyemaka anyị enye ka anyị na-enye enyemaka ahụ ka o wee dụlụba na mma anyị si na ọdụgova na mma na eke ọdụgova na mma na oye ọdụgova na mma na abụ ọdụgova na mma na nkwọ ọdụkwugolo anyị nwe na mma na n'ọba anyị kwu dụlọ ọra nọ n'ubu
ọgbọ ka anyị ji pụọ ọgbọ ka o ji ya dị ele taa na ọjị n'otu ka anyị taa n'ibe na-aba Chukwu na ndị ichie na ezumezu niile ka ọ lee nụ n'ọrụ na anyị si anyị malụ gọdụ niile anyị ama akwa wee gọdụ ele ma anyị ilo na agụ n'ala anyị so anyị asụtawo ọnya ewere ebe anyị si na ọgbọ ga-esolo ọgbọ ọgbọ solo na ọgbọ lee mana ị bụrụ ngozi ma akpachachara ya mma ngwa bịaza ka ewu ihe ọjị nke a ma abịa nso ma abịachacha ya mma aka ụba anyị ga na-atụkwa aka ụba dị anyị ma ga na-atụ aka ụba gba ọgụ ebe na aja ma atụsị na aka ụba ma atụ aka ụba tụsie ya ike n'eke ha bụ ibe ma ga na-atụ aka ụba na nso na ngozi mbụ tata olu ma arụ neka chacha ije na alụ ewere ka o si gbatakwuru na iwe niile dị ihe niile dị mma anyị si na anyị ekene unu ọra ndị ji emeghị ka ọ ya ka mmela mụọ emeghị ka ọ ya anyị ekene unu ndị ichie ikwu nne ndị ichie benna ka unu gọzie onye bụ Chimaobi na ụmụ nwanne ọ rụrụ ọgbọ ọzọ Chimaobi na ụmụ nwanne anyị ekene ana aja na-ara kene aja na ụmụ okwu ọka gọzie Nwadiana ekene orimiri benna orimiri si ikwu nne Chimaobi na ụmụ nwanne ọ rụrụ ọgbọ anyị ekene ma ndị abụ kene ma ngele kene ma akwali ọma ekene ọra arụpụ na-agụ ezumezu niile esi m ụmụ ọkpụ gọzie Chimaobi na ụmụ nwanne ọya ma obi bịa ngwa na ọjị were ọjị ọya na ọjị were iwele panye feve ewele tụọ na Amanda ka atọcha kasie m obi a na ebe ọnịka ewefere ọjị anyị na-enye ụlọ mmanya ụlọ wọra ya na Chimaobi ma Adaeze ma Chisomanị ma kasie m obi anyị unu niile ṅụọ mmanya unu meghelu ụzọ chụwa ma ndị Igbo Amanda bịa ka ịtọ ọnya na oge ya atọzi eze nwaanyị Amanda aya bịa tọọ biskiti onye bụ Amanda ịlaiki ka mmanya ọ na ya na Fanta dị na tọbịa na-eme ọsịsọ oge adịrọ ngwa Favour bịa tọọ mmanya ozugbo jikwa nwa ya n'aka gị dịkwa ire dị na-eme ozugbo Amanda ọya ozugonu woto obu na-ebu woto uke koku
ka m mechazie ka iwe kewe Amanda ọ ya tọọ biskit gị rafia o mechazie iwe kewe ngwa bịawa ihe eke ọkụkọ ọ dụrụ nke ịnụrọ nụlana tụgharịa ka m were anyị kene ụnụ ndị ọgba nje na-enyo ụtọ ka atọ iwe anụ ebe ọgwụ unu wetara iwe ọma asala aka ka a na-eme aka a na-eme ka unu meghelu ụzọ oke kedu nke ma ọ ma ebe amakwa m na ụnụ ma ọ ma ụzọ aka enyere iwe anyị ga-eme anụ ebe ọgwụ ndị otu ọgba nje ụnụ ha ara aghasa adị iwe ise ụnụ ha kwuo mebiri iwe ise ụnụ ya emeba ka arụ nwa eji amatụ ise ngwa Chimaobi ji aka ka i were biskit were nke ị ga-ata ngwa chisom ka o were nke ya ngwa were mmanya nke ị like ọya ngwa wepụtala ibo cheli ngwa ama nka m na ya si dị ngwa jeze nọdana jee were mmanya nke gị ọya ngwa were nke gị ngwa wolu nke gị ka aka wolu ka ọ dobe elu gị ka ikezie ngwa dobe ya saịdị ebe dokwesị n'ihu ngwa jee wepụta mmanya nke gị ya wolu mmanya nke gị chọrọ ngwa onye na-aṅụ koku dobe ya n'ala idobe ya n'elu ngwa ka m welu nke m awụrọsụ ụlọ na-eri ọmụta nwa na-eri ngwa kelezi onye ọbụla bụzielu mmanya onye ikele inye mmanya ngwa bụrụ mmanya nwoke onye ahụ na-eme ozugbo kebe na ozugbo nnukwu nwaanyị tụrụ ya ihe mba nta mba ọ ya elutecha onye ọbụla oke ọya nye eze ngene eze ngene oke ọbịa mba dobe nke gị rasị nwere ihe ada nwaanyị na-ere ọrụ adam ka o toro nwoke ose foto nke ya ngwa dewekwolu m nke m anwe nke ịbụ m nye anwe nke ịbụ m ngwere ngwa nwoke ose foto anyị wepụtara nwoke ose foto nke oke ndị paraliziri iwe nya ndị paraliziri iwe nwechekwula oke amara na ndị paralikwula iwe nwere oke biko nụ anyị emegolu Chimaobi a na ebede agbazie egwu ka ntụpọ n'oche m nwere ume ama na ọ nọ ma ọ mị ụnụ ọ ya emekeli otu ngwa
Madam,